Kedu ihe bụ na ụmụazị ọgbara ọfụ kịta na-ahapụ omenala mebe omenala? Ụmụazị kịta chọrọ ịgba nkwụ, eyuzuo ha Fanta with glass cup, ụfọdụ eyuzuo Coke, ụfọdụ eyuzuo malt with glass cup. Hapụzie nkwụ ọcha natural thing enyere anyị with okuku nkwụ ya iko nkwụ a, all this native cup. Ewe glass cup with Fanta with Coke wee na-agba nkwụ, agbaghị gị, nna gị agbarụgbaghị gị. Osi n'ụka ụka na-asọ ya, mana ịpụ ị na-aṅụ stout, na-aṅụ beer, na-akpagharị. Hapụzie natural one. Asị nkwume na onye mere all this divorce jiju ebe niile. Anụ ọta esi echi. Hapụ omenala na omenelu. Nna gị ha na-agbaghị gị ya na-eme ụka. Nne ya mụrụ ya ọ Fanta na Coke ka eji wee bunye nna ya. Mgbe ha nụrụ, a na-eme ụka, ndị ọcha wetara ụka. Asị na ụka adịghị mma, I'm a Christian. Mana anyị na-eme omenala. Omenala dị iche na ọdịnala. Omenala dịbara gboo. Omenala na ọdịnala abụghị ofu, maka a na-eme omenala, a na-akpọ omenala ọ dịka ndị na-agọ mmụọ. No, ndị ọgọ mmụọ ya ka a na-akpọ ndị ọdịnala. Ndị a nwere ebe ha na-efe, ndị a na-eji efe arụsị ekekwe ihe na-efe, ndị a bụ ndị ọdịnala. Omenala bụ omenala, onwe ihe bụ omenala. Ụfọdụ chọrọ ịgba nkwụ, ejebe na field ije gba nkwụ. Nkwụ a na-agba n'ụlọ be nna, gbasa nkwụ ọcha n'ala, iburu ejebe na field. Ejizi anụ ọta echi ọ gbasaa, a na-eme oyibo, a na-eme ụka. Na be anyị ọ dịkete ka eje na field na ndị ya chọta m. Ọsọkwa ebe ga adị ka mkpọ ọkụkọ, gwa ndị decoration ha were ihe decorate ya. Wushinata some kind place. Na ọ na be nna gị gbaa nkwụ. O nwere ihe ndị be anyị na-akpọ upete. Mgbe ahụ agbachaa nkwụ, di na nwunye jee n'azụ ụlọ, a na-agụrụ ha egwu upetu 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 nwa, a na-agbasa ha nkwụ ọcha n'ụkwụ, ha na-agba egwu. Ihe ahụ a na-afụ ya ihe ahụ abụghị ọdịnala. Ihe ahụ nwere ezigbo ite ihe omenu. Ụmụ ya ma nna na-emezikwa ya, ewere Fanta mfụ ha, ewere Fanta gbanye na glass cup je na-ebu nwoke. Ụfọdụ malt si na ndị ụka anyị na-asọ nkwụ ọcha kwa natural thing. Nkwụ ọcha na biya ahụ na-apụ na aṅụ n'iro ka ezi nke bụ natural. A na-aghọrị ụnụ. Nsị eso m eje ụka, mana ọ bụ na ihe omenala m emechasịcha ya, anyị pụọ ya kabakwa ụka. Maka na ndị ụka bụ alụ. Asị ọ na ụka adịghị mma, adịghị m against Christian. I'm a Christian. Ana m ejetakwa ụka, na-ejeta mpịrị, na-ekpetakwa ekpere ọfụma. Mana ọ bịa n'ihe omenala, anyị mechakwa omenala, anyị pụọ ejebekwa ụka anyị. Omenala abụghị ọdịnala. Ụnụ ahapụzi na omenala na-eme omenelu. Ị chọrọ ịgba nkwụ, gote iko nkwụ nke ndị native cup nke osisi na amị. Ewuchasịcha ime, gbaa ya n'anwụ, ọ ije gote ya n'ahịa. Gbarụ nkwụ ọcha wee je ebi dị, unu eyuzi na Fanta, unu Coke na malt ka amara ihe na-eme eme. Eso na nkwụ ya na nwa m ya anụ dị taa, mma ejeje gote ya dobe down. Yes o, anọghị na nke Fanta na Coke. Chọọ ndị na-ete ezigbote nkwụ ọcha na ọ bụ ọkwọ nke akụrakụ, ebutere ha nya. Ụbọchị ahụ mbụ ihe di m edobe ya na tebụl. Wodi ya wee gbanye nwa m, eje gbanye di ya na aghọta ha m nke Fanta na Coke. A na-emekasị. Divorce ju ebe niile, anụ ọdịta ese, anyị agba nkwụ ejebe na field. Hapụzi ebe nna gị ya atasa nkwụ ọcha na wee gọọ ọfọ. Ije na field, ije na-aga ọfọ di na nwunye. Ọjọkakwọ. Ọjọka. Kwụsị na ya na ọ bụghị ezigbo ihe. Omenala na ọdịnala abụghị ofu, maka a na-ekwu omenala ọ dịka ndị na-agụ arụsị. Omenala bụ ihe dịbara gboo, ihe nna nna anyị. Ndị ọcha nwekwara tradishọn nke ha. Ndị ọcha butere ụka ha nwere tradishọn nke ha, ndị ha na-eme were ejekwa ụka. Ọnụpụtazie ewu na-eburu ndị Naijiria, ndị Afrịka eburu nke ha n'isi, buru ụka n'isi.
mana ndị ọcha wetara anyị ụka ha na-eme tradishọn ha na-ejekwa ụka. So ka anyị na-eme omenala hapụ ime omenelu. Ịghọtago? Ọ ga-abara anyị niile. Ka ọ dịnụ.